Igbo ndị ọma m ji eme ọnụ, abịakwana m ọzọ n'ụbọchị taa. Onye unu na-anụ olu ya bụ Odoziakụ Chidi John Mbagwu, onye ndu unu n'ọgbakọ Peaceful Igbo Academy. M na-ekene onye ikwu, na-ekene onye nta, nke onye chiri ya zere. Ụbọchị taa ga-amara anyị niile na mma. Ebe ọbụla anyị tinyere aka, onye Igbo ọbụla, ebe ọbụla anyị tinyere aka, ngọzi. Ebe ọbụla anyị tinyere aka, ngọzi. Anyị ga na-eje eje, na-abata abata. Okwu agaghị akpụ anyị. Ọ ga-adịrị nwoke mma, dịrị nwaanyị mma, n'aha Jizọs. Amen. Dịka na ọgbakọ anyị tata, na nkụzi nke tata, anyị ga-akụzi otu esi agụ ọnụọgụgụ n'asụsụ Igbo. Taa bụ maka ọnụọgụgụ Igbo numbers. Kedu ka esi agụ ọnụọgụgụ n'Igbo? Anyị nwere 1, 2, 3, 4, 5 wee dịrị na-aga n'asụsụ Bekee. Tata anyị ga-akụzi otu esi agụ ọnụọgụgụ n'asụsụ Igbo. Ngwanụ, ebe ọ bụla ị nọ, buketa oche ka anyị mụkọọ ya ọnụ, maka na ndị Igbo sị na anyụkọ mamịrị ọnụ, ọ gbaa ụfụfụ. Asụsụ Igbo ga-eto eto ma gbaa mgbọrọgwụ. Asụsụ anyị amanwụ, ọ ga-eto eto gbaa mgbọrọgwụ. Ngwa ka anyị bido. Gịnị bụ 1 n'asụsụ Igbo? 1 bụ otu. 2 bụ gịnị? Abụọ. 3 atọ. 4 anọ. 5 ise. 6 isii. 7 bụ gịnị? Asaa. 8 bụ gịnị? Asatọ. 9 bụ gịnị? Itoolu. Ụfọdụ na-akpọ ya ite naanị. Ụfọdụ asị na ọ bụ gịnị? Iteghete. Mana nke a na-ewe n'ụbọchị taa bụ gịnị? Itoolu. 10 bụ gịnị? 10. Ngwa ka anyị mụọ ya otu a ka anyị ga-esi agụ ya n'ụbọchị taa. 1 otu. 2 abụọ. 3 atọ. 4 anọ. 5 ise. 6 isii. 7 asaa. 8 asatọ. 9 itoolu. 10 iri. O nwere ihe na-amụta? Ka m gụgharịkwa ya ọzọ. 1 otu. 2 abụọ. 3 atọ. 4 anọ. 5 ise. 6 isii. 7 asaa. 8 asatọ. 9 itoolu. 10 iri. 11 iri na otu. 12 iri na abụọ. 13 iri na atọ. 14 iri na anọ. 15 iri na ise. 16 iri na isii. 17 iri na asaa. 18 iri na asatọ. 19 iri na itoolu. 20 iri abụọ. 21 iri abụọ na otu. 22 iri abụọ na abụọ. 23 iri abụọ na atọ. 24 iri abụọ na anọ. 25 iri abụọ na ise. 26 iri abụọ na isii. 27 iri abụọ na asatọ. 28 iri abụọ na asatọ. 27 iri abụọ na asaa. 28 iri abụọ na asatọ. 29 iri abụọ na itoolu. 30 iri atọ. O nwere ihe ị mụtara? Anyị ga-agụgharịkwa ya ọzọ ka ị were mụta ya ọfụma. Ọ ga-abụ ịchọọ ịsụ Igbo, ịsụ Igbo, ka anyị ghara ije na-agụ asụsụ Ngili Igbo. Anyị chọọ ịsụ Igbo ka anyị sụọ Igbo anyị ọfụma. Aga m agụgharị ya ọzọ. Ngwa ka anyị bidokwa. 1 otu. 2 abụọ. 3 atọ. 4 anọ. 5 ise. 6 isii. 7 asaa. 8 asatọ. 9 itoolu. 10 iri. 11 iri na otu. 12 iri na abụọ. 13 iri na atọ. 14 iri na anọ. 15 iri na ise. 16 iri na isii. 17 iri na asaa. 18 iri na asatọ. 19 iri na itoolu. 20 iri abụọ. Na-amụtara ya? Okay. Tupu m bịa na njedebe ihe onyonyo nke tata, m ga-ebidokwa n'otu wee ruo na 30. Achọrọ m ka anyị kwụsị na 30 n'ụbọchị taa. M ga-ebido n'otu wee ruo na 30. Ngwa gee ntị. Ọ bụrụ na ị na-ebetere aka, buketa oche gị ka ị na-anụ, maka na asụsụ Igbo anyị ga-eme gịnị? Ọ ga-eto eto ma gbaa mgbọrọgwụ. Ka anyị bidokwa n'isi. 1 otu. 2 abụọ. 3 atọ. 4 anọ. 5 ise. 6 isii. 7 asaa. 8 asatọ. 9 itoolu. 10 iri. 11 iri na otu. 12 iri na abụọ. 13 iri na atọ.
14 iri na anọ, 15 iri na ise, 16 iri na isii, 17 iri na asaa, 18 iri na asatọ, 19 iri na itoolu, 20 iri abụọ, 21 iri abụọ na otu, 22 iri abụọ na abụọ, 23 iri abụọ na atọ, 24 iri abụọ na anọ, 25 iri abụọ na ise, 26 iri abụọ na isii, 27 iri abụọ na asaa, 28 iri abụọ na asatọ, 29 iri abụọ na itoolu, 30 iri atọ. Otu a ka anyị si agụ ọnụọgụgụ anyị n'asụsụ Igbo. Nwere ihe ị mụtara taa? O nwere ihe ị mụtara? Ọ bụrụ na o nwere ihe ị mụtara, gaa na comment section, gaa depụta at least na 1 ruo na 5. M na-enye unu ihe omume nke ndị na-esonye na ọgbakọ, ihe omume unu ga-eme, depụta na 1 ruo na 5. Ọ ga-abụ anyị bịa oge ọzọ ka anyị bidokwa n'ebe anyị kwụsịrị. O nwere ihe ị mụtara? Ọ ga-adịrị anyị niile na mgba. 1 1, 2 2, 3 3, 4 4, 5 5, 6 6, 7 7, 8 asatọ, 9 9, 10 iri, 11 iri na otu, 12 iri na abụọ, 13 iri na atọ, 14 iri na anọ, 15 iri na ise, 16 iri na isii, 17 iri na asaa, 18 iri na asatọ, 19 iri na itoolu, 20 iri abụọ, 21 iri abụọ na otu, 22 iri abụọ na abụọ, 23 iri abụọ na atọ, 24 iri abụọ na anọ, 25 iri abụọ na ise, 26 iri abụọ na isii, 27 iri abụọ na asaa, 28 iri abụọ na asatọ, 29 iri abụọ na itoolu, 30 iri atọ. Ngwanụ ụmụnne m, ụbọchị nta ka anyị chọọ n'owere nchi. Ngwanụ ka ọ dị unu. I love you all. God bless us. Ka Chukwu okike abịa ama chekwaba anyị niile n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Udo dịrị unu.